kwa ụbọchị kwa ilu Igbo. Ndị Igbo mụrụ m ekene m unu. N'ụbọchị tata, anyị nwabụ ndị African Igbo Proverbs na-ewetara unu ilu nke na-ekwu sị: Chikere nwa agụ agaghị ekwe ka ọ taa ahịhịa. Chikere nwa agụ agaghị ekwe ka ọ taa ahịhịa. N'olu ndị Itibọrịbọ, the God that created the tiger will never allow it to eat grass. Pụtara ilu a bụ na onye ọbụla nọ n'oke ihe nsogbu maọbụ mmekpa arụ, a na-eji ilu dị otu a wee na-enye ya ndụmọdụ, n'ihi na onye na chi dị na mma, ihe isi ike adịghị egbu ya. Mgbe mmadụ nọ na mkpagbu maọbụ ihe isi ike, a na-atụrụ ilu dị otu a ka o wee nwee nchekwube ma nwekwa olileanya. Chikere nwa agụ agaghị ekwe ka ọ taa ahịhịa bụ ife eji enye mmadụ olileanya na nchekwube. Ndị Igbo mụrụ mazụ unu mma.